Ndewo na ndị be anyị abịakwa m ọzọ ka mụ na unu nọrịa. Asị m nke onye chiri ya zele. Ana m ekene onye ukwu, na-ekene onye nta, na-ekene nwaanyị, na-ekene nwoke. Ibe nji maka ya bịa tata bụ maka ezinụlọ, ọzụzụ ụmụaka anyị na-amụ. Ịghọtago? Ịma na ịbịa n'elu ụwa tata duto oke ọchịchọ, duto otu ibe si wee gasacha, duto otu ibe si were emezi. Anyị nọzi na fast lane. Onye ọbụla na-agbazi ọsọ, nwere ejizi ije aga. Okwu m bụrụ na ụwa adụ ọzọ otu ọdụ bụ bifo, na ọbụgodo unu ijide 1 naira iwerie ma rie nri, mana kịta ọdụ ọzọ like that. Duto otu ụwa si wee chenjiche, o nwere na ibe dị na ya bụ na anyị nwa ka ọ dụkwala imekwa adopt otu ahụ soro ụwa otu o si wee chenji wee blend ya nke anyị jibu n'aka, otu anyị si mara ka ụwa si wee dị wee mee ya ọ na-aga. Abịa n'ịzụ ụmụazị tata, o so na ugbu ibe sila ezigbote ike fọdụ nne na nna aghọta mụ, maka na ọ dụrụ ize mgbe anyị tolu dị iche na ibe na-emezi tata. Mana ịgwaghị eziokwu, ọkwa anyị nwa ka ọ dụlụ ime adjust, ọkwa anyị nwa ka ọ dụlụ ifolowe the trend. Ịghọtago? Ọ bụrụ ya bụ na o nwee vidio m nsị na mmadụ mụọ nwa na ọ ga-eme nwa ya oyi o wee mụta ya, mana ọ bụchara ya na imere nwa gị oyi abụrụzi ya ka ihe eji wee chezo na o nwee ibe dị iche gịnị ya na ọgụ nwa mụrụ ya. Ọ bụrụ nke bụ eziokwu ka ihe abụ ya, rapụ ya. Ọ bụrụ na owutie emechaa ọ ga-aghọta. Ịghọtago? Ma ukwu eziokwu, maka na Igbo kwuru okwu si na onye si na nwa ya karịrị ya bụkwa aghụghọ. Nwa na-akwa akarị nna ọ nara akarị nna. And mbọsị ọbụla anyị nọkọta sị na nwa gị akarịa gị, aghụghọ dụkwana ya. Ọkwụghọtago? So na ibe dị na ya bụ na ihe ekwu ka o si wee dụ ya wee nye iwe, emechaa ọ ga-aghọta na eziokwu ka ị na-agwa ya. And gị mara amala na nwatakịrị ya na ọ bụ nwatakịrị tata abụrụ na echi na ọ ga-abụkwa nne mmadụ, ọ ga-abụ nna mmadụ. And o nwere ka o chezo eziokwu ịgwara ya, ịvụ na owutegodi ya, ịvụ na ọbụgodo n'okwu do njọ na ntị ya, emechee ọ ga-eji ya na-echeta gị ma ịdị ndụ ma ị nwụrụ anwụ, wee na-asị bikonu ka anyị ghara ichezo na anyị bụ nne na nna. Nne na nna ara eje ya na nwatakịrị ya na-agbakarị ọtọ nwa ọ mụrụ, ma ọnya na nwa ụmụ a na-ekpo aja, anara eme ya eme. Gị na nwa gị ịdụ mmadụ iche from ichezo ọ ichete na ịbụ nne ya ma ọ na ịbụ nne ya, na ọwụ sọpozu ịbụ eziokwu. Gị nwa sọpozu ịga ide ya n'ụwa a na-ebi. Ịghọtago na Chineke nye gị ma ibe o ji wee nye gị to protect, to teach and to help him or her. Ịghọtago? So ichezokwana ibe na-atọ, ichezo na nọ nne ka ịbụ, nọ nna ka ịbụ. Biko dododo ka anyị tinye anya bụ na anyị na-azụ ụmụ anyị ọfụma, because na ibe ulu dị na ya erike ka ị na-azụ ụmụ gị ọfụma, ka ị na-azụ the next generation, ka ị na-eme otu Chineke Chukwu okike abịa masị wee kwuo si na-eme. So o nwere ajọ ibe dị na ịzụrụ nwa gị ọfụma. Instead, ulu dị na ya erike, bikonu ka anyị ghara ịtụzi egwu n'ịzụ ụmụazị, maka na ọ bụrụ ụmụazị ga-azụ anyị, anyị nwa bụ nne na nna ga-azụba. Ọka akwụkwọ nwanne unu nwoke Kenechukwu, onye agwalụkwe ọgwakwu ya ọzọ. So si tinye aka, onye ọbụla tinye aka n'ibe anyị na-eme. Ịghọtago? Tụsaa na ozi ya ka o luo onye enu nta, luo onye ana aka. Ịghọtago? Luo onye enu aka. Bikonu ka anyị nwee na next video. Ngwa, ọ ga-adịnụ.